Your tribe is God's plan for you. Now, before Chineke emee gị onye bụ, onweghị mgbe Chineke kpọrọ gị jụọ gị ajụjụ ma ị chọrọ ịbụ Igbo, ma ị chọrọ ịbụ Yoruba, ma ị chọrọ ịbụ Hausa, ma ịbụ Fulani. Ọmajụ onye onye nwere ji ajụ. So whatever tribe Chineke nyere gị ka ị bụ. Ihe ka na-egosi bụ na asụsụ ọbụla, obodo ọbụla, mba ọbụla Chineke nyere ka ị bụrụ ya ka ị ga-abụ. From day one, mgbe Chineke kere m, o mere ka m bụrụ onye Igbo. Mee ka m bụrụ onye Igbo si gịnị? Anambra. Mee change change ife asụsụ ọ sị ka m na-asụ asụsụ Igbo. Ọ sị ka m bụ onye Igbo. Ugbu a ka m ga-arụ ọrụkwa. So o nwere things you can change, nwere things you cannot change in your life. You can never change your language, which is God's own language. And that is God's plan for you. Chineke mere gị onye Igbo, nwere plan o ji mee gị onye Igbo. O nwere nchekwube o ji mee gị onye Igbo. And onye Igbo ahụ ka ị bụ. Ya ka ị ga-ebi as onye Igbo. Ị ga-arụkwa as onye Igbo. Now, ọ bụrụ na ị bụ onye Igbo, Chineke mere gị Igbo. Because of ofu ihe mere na mgbe ochie, ebe gị na nwanne gị nwee nsogbu mgbe a nọ Biafran Civil War. Ọ bụrụ na ndị elu ala mejọrọ ndị mba mmiri, esite na-egosi onye Igbo. You are making God to be a liar. Ị na-eme Chineke ka ọ bụrụ onye okwu asị. Because Chineke kere gịnị? Ekwu na ịbụ onye Igbo. Iwe kwuo na ịbụ onye Igbo. Because asị tụọrọ mmadụ bụ asị tụọrọ Chineke. Mgbe isi mmadụ ibe gị, isi ya neighbor na ịbụghị onye Igbo. Ịtụgo Chineke asị na ịbụghị onye Igbo. Anyị emeka ihe agwa Chineke na ọ bụ onye asị because ọ sị na ịbụ onye Igbo. Ọma na-ezute bụ na Chineke mere anyị ndị Igbo. Ọsọ gị si Benue, ọ si Kogi, ọ si Delta, ọ si Rivers, ọ si South East, ọ si Cross River. Anyị ncha bụ ndị Igbo. Chineke mere anyị Igbo. Na mgbe ochie ebe fụrụ obiri, ihe ekere eke, eke nke a, nke nke a, asị nke a, South South, South East, South. Ihe na-ahụ political division ka a na-eme. Asị zone nke a, region nke a. Ihe abụ ụfọ Chineke, ihe a mmadụ kere ya. So you cannot change what God has done. Okay? You cannot change, no man can change what God has not changed. Chineke mere anyị ndị Igbo, and no man can change us from being Igbo. Ife na-akọwa. So ihe ahụ plan Chineke for us. We have to accept it with pride and thankfulness. So, biko, anyị ji abụghị ndị Igbo. Chineke so ogo mgbe anyị ji ejikọta aka ọnụ, gbaghachi azụ, unite onwe anyị, n'ihi na Igbo bụ ike. Anyị nata onwe anyị na nwere onwe anyị adịgo nso. Anyị ozi m na-agbasa. Ndị na-agbasara agba bụ ozi ka m na-ezi. Ọ ozi Chineke ka m zie ụnụ, ka m na-ezi ụnụ, ndị Igbo niile. Ebe ọ na ị nọ, bụ Igbo, bụ ofu. As long as ọ na-asụ, obodo na-asụ ahịa Eke, Oye, Afọ, Nkwọ, na-asụ Igbo, onye afọ Igbo, oriri Igbo, anyị ncha bụ Igbo. Biko, ọ bụrụ na ị bụ onye Igbo, and ozi a na-ezi for Igbo unity dị gị mma, ka anyị bụ ndị Igbo kpọkọta ọnụ, kpọkọ onwe anyị, bụrụ otu, na ọ dị gị mma, biko like ya ozi a, comment ya and share it. Gbasa ozi a ka ọ gaa every part of the world, ka ndị Igbo niile mara na oge erugo mgbe anyị ga-eji nwere onwe anyị, oge erugo mgbe anyị ga-eji gbakọta dị united, n'ihi na inwere onwe anyị dị n'aka anyị nwa ịdị n'otu. Biko gbasa ozi a. Anyị ji abụ ndị Igbo, bụ Igbo. Ya gazie.